Chai, ihe Chineke kere amaka. Nke a bụ njem nlereanya ndị mbara Ugoamaka gara. Nke a bụ onye okenye so anyị wee na-aga ya bụ na Uturu Cave. Nke a gosi na kemgbe afọ a na anyị nwa bụ ndị mbụ na-abịasu ebe a n'afọ 2020. Ọ ji wee hụ na mbọ anyị na-agba iji wee chekwa ihe anyị nwere n'ala Igbo, wee were ya wee kụziere ndị na-eto eto n'eziokwu na Chukwu gọziri obodo a. Wee na-arịọkwa ndị gọọmenti na ekwesị ilebakwara ebe a anya, wee hụ na ha tụnyere oke ha, hụ na ebe a mepere emepe ka o wee bụrụ ngọzi na ihe wee nyere ala Igbo. Ka anyị na-agakwa otu osisi nna ya ukwu gwara anyị aha ya ebe a, ọsọ wụ akwụ iyi. Maka ndị na-arụ asọ ọnya ka a na-eji anụ fecha bọọdụ n'oge gara aga, kwe hụ na ọ naanị ya guzo ebe a na-enya bụ Uturu Cave. Chukwu jiri aka ya arụ ọnya ebe a wee dobe ya ebe a. Ihe Igbo nwere nkụ mba na-eghekwara mba. Ndewo. Anyị ka nọkwa na anya bụ njem ịba na Uturu Cave. Anyị na ndị tụrụ ugo na mbara Ugoamaka na amamaka emere bụ Ugoamaka Challenge Season 1. Nke a bụ otu n'ime njem nleta. Ile anya ị ga-ahụ ugo anyị, ị ga-ahụ ma ugo alampi, ugo Karo, ugo Margaret, Odenigbo Eunice, odogwu Igbo nke Ugoamaka. Ị ga-ahụcha ma ndị lọlọ anyị ha, lecha ha, ndị olonne na ndị adanne ha juru eju ebe a, lecha ha. Anyị na-ekele Chukwu na anyị agagidego nya bụ ije. Lekwe ihukwu obodo anyị siri wee bata, wee gagide nya bụ ije wee bata na cave a. Ọ bụghị ihe dị mfe. Na anyị gara ya gagide wee bata ya otu a, ọ dị ka ije anaghị agaru dịka m na-agwa anyị na ihe fọrọ otu agwụla agwụ. Ka anyị na-ejekwa ndewo. Ebe a mmiri a ka a na-akpọ mmiri iyi isi ume maọbụ mmiri isi ume. Asị Uturu Cave a na-akpọ ya bụ aha bekee, mana ihe a na-akpọ ebe a wụ isi ume ekere dị n'ụwa. Mana onwe ndị nwe nga ya bụ onye nwara chịpụ bụ ndị nwe ala ha taa. Ihe ebere bụ ileta ihe anya abịaghị okwuluka. Enwe nọ ebe a bịaja onye m chọrọ ka ọ gba dịka ndị mbụ iji egbu ikuku. So onwe nsogbu ndị ihe anyị bịara ebe ọ ya wishi ma ọ wee kefu ndị na-anyị. Enyi gosi ya ọ bụ okwu ndị hụ na-akwe ndị mma akwụkwọ eko mbụnu sikrat of kwaturu ad the ad onye nwere n'ebe a na-ụmanụ mmanụ ha onye nwere ndị anyị dị mma kedu ahụ arịwere ahụ mmiri ịhụ na-agba n'otu ọla daalụ. Ndewo. Ndewo do. Anyị bụ ndị otu mbara Ugoamaka Global. Ndị na-akwagide anyị bụ ndị etikenke kọp. Ọ bụ isi na-achịkọba ihe anyị na-eme na mbara Ugoamaka. Taa ndị anyị na ha so bịa, ụfọdụ nọ na ndịda, bụ ndị so wee tụrụ ugo na amamaka anyị mere iji wee kwalite omenala na asụsụ Igbo. Site n'iru mbụ onye gbara onye nke mbụ na ya bụ amamaka n'aha nwaada Margaret Nneoma Richard. Ọnyanwa bụ onye yi okpu ugo nke mbara Ugoamaka Season 1 of the challenge ahụ, biko ka anyị kọọrọ ya aka. Onye nke nọkwanụ n'akụkụ bụ onye gbara onye nke abụọ, aha ya bụ nwaada alampi. Na-akpọ ya alampi na alampepetua dị mma. Ọ bụ ya bụ onye tụrụ ugo nke abụọ. Anyị wee nyekwa ya ugo nke ka o ji ọdụ ehi ya. Anyị na-ekele Chukwu, biko ka anyị kọkwara ya aka nke ya.
emezuola ya. Onye ọzọ sokwe n'etiti ha bụ onye mbụ na mbụ buru ụzọ tụrụ ugo na ihe anyị na-eme na mbara Ugoamaka. Ọnya bụ Odenigbo Uni o soro wee bịakwa. Nwoke dị ngọzi n'etiti Igbo niile, onye na ya bụ Odogwu Ugoamaka, Odogwu Ikechukwu. Ọnyanwa sokwa ebe a. Anyị na-ekele Chukwu n'isi nna anyị lenụ nna anyị ukwu a. Ọ ndị so ndị nwe obodo, ndị duru anyị wee bata n'ebe a na-akpọ Uturu Cave, mana ọ gwara anyị isi ahụ ya. Nna anyị kpọrọ anyị ahụ isi ume. Ọnya a na-akpọ ebe a. Ị na-anụ mgbe a na-akpọ nkume, ya bụ na nke a wụrụ isi nkume. Ya bụ a na-akpọ nkume ndị ọzọ nọ n'ahụ nwoke etiti na ọdụdụ ya. Ebe a wụ isi nkume. Anyị bụ ndị Ugoamaka kpọrọ n'ime inye ihe nrita nke emume a. Wee sị na ọ dị mkpa na anyị ga-azọlite ụkwụ n'ebe a wee hụkwanụ isi ume, hụnye Chineke kere ebe a, hụ ka ekere si wee maa mma, iji wee gosipụta na ala Igbo nwere ihe dị mma. Dịka anyị na-ekwu, aja na ala Uturu na Gregory University Uturu enwere ọba na-akpọ Igbo Renaissance Center. Ebe a mbụ ọgbakọ maọbụ ọba na-echekwaba na-akwalite ihe gbasara omenala na asụsụ Igbo. Ihe ọbụla ga-eme ka Igbo dị mma, ihe ọbụla ga-eme ka Igbo kwụrụ chịrị, na ya bụ ọba ka a na-achịkwaba ya. A kpọrọ ya Igbo Renaissance Center nke dị na Gregory University Uturu. Ọkwa n'otu ala Uturu ahụ ka ya bụ isi ume ede. Ya bụ ọnwụ na obodo anyị, ala Igbo ga-adịkwa mma, anyị ga-agbakọtawanye ebe a wee tụọ atụmatụ ga-emekwa ka ala Igbo mekwa ngịnị dị mma. Tutu anyị apụọ, anyị ga-ekpe ekpere. Enwekwa ndị ọzọ so anyị, ndị na-enweghị ike ịbata ebe a. Mana ebe onye okenye nọ n'etiti anyị ga-ewere ya bụ ọjị nke si na mbara Ugoamaka Global wee nyefee ya n'aka. Ọ ga-ekpere anyị ekpere, kpere mmadụ niile na-akwado ihe anyị na-eme ekpere, kpere ndị so wee ma amamaka ekpere ọganihu. Nna anyị ukwu n'ugwu okwu na-eji ya bụ okwu na-eji ya. Onye aga enwe ọgachi na ihe bụ mmeju ụlọ n'obi ọ na-ahụ ya kama mgbe onye atọ ọzọ ndị ka anyị mere edozi ọba ọfụma ọfụma. Ihe ọmụdụ nke dị n'ụlọ ahụ ya na-adị ya.